aka na-achị Anambra State Ọkammụta Chukwuma Soludo etogo onye Vice Chancellor nke Chukwuemeka Odumegwu University bụ Ọkammụta Greg Nwakobi na maka ezi ọchịchị ọ na-achị n'ime ya bụ mahadum. Gọvanọ Soludo nyere ya bụ otuto mgbe o jere nleta otu ụbọchị na mahadum ahụ. Onye nta akụkọ anyị n'obu gọọmenti Ejike Abana ga-akọdalu akụkọ anụnwa. Dịka gọvanọ bịara na ya bụ mahadum, ndị ụmụakwụkwọ nakwa ndị nkụzi nakwa ndị nlekọta ya bụ mahadum nabatara ya nke ọma dịka ọ na-eto onye nlekọta ya bụ mahadum Ọkammụta Nwakobi maka ihe ndị dị mma ọ megasịrị na mmekwa ka ya bụ mahadum bụrụ nke abụọ ndị steeti nwe na Naịjirịa. Gọvanọ gakwara n'iru gwa ha ka ha gbaa mbọ na-agakwa n'iru dịka a na-enwe mmepe dịgasị iche iche n'obodo ugbu a. Ka ọ na-ekwu okwu, onye kọmishọna na-ahụ maka agụmakwụkwọ Ọkammụta Ngozi Chumude kọwara na gọvanọ Soludo ewetara nnukwu mwugharị na ngalaba agụmakwụkwọ na steeti a. Na nzaghachi ya, onye Vice Chancellor nke ya bụ mahadum Ọkammụta Nwakobi gụpụtagasịrị ihe ndị mahadum ahụ na-emegasị nke mere ka ha na-aga n'iru. Ọkammụta Nwakobi kwukwara na nke a bụ nke mbụ gọvanọ na-achị steeti bịara ileta ha. Ya bụ gọvanọ mechakwara hụ ụmụ akwụkwọ ebe onye isi ndị ụmụakwụkwọ bụ Maazị Matthew Akpala toro aka ọrụ gọvanọ na steeti a ma yọkwa ya ka onye gasịrị ha aka n'ihe dị iche iche na ụlọ akwụkwọ ahụ. Onye sekretarị nke gọọmenti steeti a Ọkammụta Soluchukwu Lobelu, onye Chief of Staff nke gọvanọ Maazị Ernest Ezajui, onye ọchịnchere oge nke Anambra East Dọkịta Anselm Ọnụọra nakwa ndị ọzọ bụ ndị bịara ya bụ mmemme bụ nke gọvanọ nọrọ na ya negasị anya n'ụfọdụ akụrụngwa dị na ya bụ ụlọ akwụkwọ.